dịka m gwara ya ịbịa n'ịgụ afọ na nkwere maka obodo ọbụla nwere otu ha si agụ afọ ka anyị nwere mmemme anọ a na-eme na nkwere. Kemgbe owu mbamọrụ, nke abụọ ekpere nkwere, nke atọ wụ oriri nkwere, nke anọ wụ iri ji. Abịa na mbamọrụ ka m gwara gị na izu 45 wụ otu afọ n'agụgụ afọ n'Igbo, maka otu izu wụ abalị 8 ka ewu ahịa Eke, Orie, Afọ na Nkwọ ga-azụ ugboro abụọ bụ Eke ukwu, Eke nta, Orie ukwu, Orie nta, Afọ nta, Afọ ukwu, Nkwọ nta, Nkwọ ukwu. Ọwụ ya wụ mgbe ha zụzuru abụọ Ke nta na Nkwọ ukwu na izu emere. Ya mere inwe izu a ruo oke 6 ma afọ bido. Nkwọ magara na izu oke 6, Nkwọ nkwere magara na wụ Nkwọ ukwu. Ọwụ eshi nkwere na-eme mmemme mbamọrụ. Ọwụ eziokwu maka ọrụ oyibo, ọrụ bekee. Ọ bụrụ na amaara na ekiti week ndị anyị, ekiti izu ndị anyị na-agụ ọrụ bekee, anyị na-echere eruo n'ụbọchị ụka. Ndị isi obodo dị iche na nkwere na-aga ụka were ụrụ anyị na mba ụmụ nkwere ga-agba n'afọ ahụ were gaa bunye Chineke n'ihu. Ụfọdụ ha na-ewere mkpụrụ ji na mkpụrụ ede, okporo ji akwụ, ụgụ, mkpụrụ ụgụ, mkpụrụ ụgbọrọ, ụgbọgịrị, mkpụrụ ọkọrọ. A ga-eche ekpe ya ekpere, onye eze gọzie, onye ụka gọzie, ndị mmadụ were ga bido ọrụ ha, sụọ ọrụ ha, kọwa ọrụ ha. Mgbe a kọchara ọrụ ahụ, abịa gara ihe ka izu ụka ọta ha ga-ewu ụzọ ụka 8 n'elie maọbụ 9 dịka ngụbafọ si dị. Mgbe a dagara, mgbe a kọchala ọrụ, mmiri bido ekele Chineke. Mgbe ekelere Chineke na a na-adị egwu ụmụ anyị na-aga ekele Chukwu, anyị gara ọrụ, aka amabụghị anyị, agwọ atụbụghị anyị, Jehova ime anyị ga-arụ ọrụ a n'udo. Ugbu a ihe dum abana n'ọrụ, ụmụ nọrọ na-echetukwa anyị mkpụrụ ha anyị ga-eri. Mgbe ahụ ndị nze na ndị okenye na-enwe mkpụrụ oji, ashara ji, akịdị abịa gwụọ. Ndị ọbụla na-aga umere nne ha, a na-eke iju ha, ewere akwụkwọ ede bụ ọmbrela na-abịabịa. Ugbo ọmbrela nọ, nwa agba mmiri na-acha ihe ka ọnwa 6 ha agagharịa ndị nwe ha, ndị nna ha oso ha na-eke iju nwata. Ụbọchị ahụ ụbọchị enyenye na inye aka ndị ahụ na-adịghị, ndị agụ oji. Mgbe a richara mmemme, a na-akpọ ya oriri, ka ọ akenye ha izu 2 n'elu. Elu ala izu 2 n'elu ahụ, ụbọchị a na-eme ekpere nkwere. Mgbe anyị ekpere na-awụ onye dịgwa, anyị agala igbu ji, anyị agala ime mmemme ubi, ihe kụrụ n'ubi akaala, abịa kelee gị ekele. Ọwa ya wụ ekpere nkwere, ya a na-akpọgbu Nkwọ ụkọtụ mbụ. Emeghala ekpere nkwere ahụ ụzọ 2, ụzọ 3, anya baa n'ọnwa 8 n'afọ. N'izu ahụ adọ ụzọ 2 ahụ erula, ọwa ya wụ iri ji, egwu oji. Ma ana m agwa gị, kamgbe bekee bịara, igwu ji anyị iwu nga ọkụ ndị Igbo nọ ji iwu isi ubi. Ọ bụrụ na abịazie egwu oji ahụ, iwuru onye ọrụ bekee, ị na-akụzi nkụzi nga ahụ ubi ghara ihe kụzitere ị ga-eji adị iri ji. Onye ahịa nga ahị nọ na shed, ihe kụzitere dabụ ahịa ọhịa ị ga-eji abịa iri ji. Ọgba anyị mere iri ji aha nọ ga-enwe ọṅụ, gburi anyị rie ji, waa ji, mee mmemme rawupo nọ na ya. Ịbịa n'omenala anyị, afọ agwụla, anyị kushie. Ọwa ya wụ ego afọ na nkwa. Anya dịka m gwara ya, tutu
tutu a ga ibido ime mmemme a iri ji ekpere nkwere a ọwụ ndị na-agụ afọ wụ ụmụ eze village na nkwere ọha wụ ndị gụ afọ ọgbọ aka nudu ha na-abụ ma ndị na-agụ amụma na nkwere mgbe aha agala iri ji ahụ a na-eme mmemme ahụ nkwere ahụ ndị na-agụ awụ ụmụ ọkpụ village ọtụtụ obodo dị iche iche nwere ihe a na-eme ma ịmụ ego ọwụ ego afọ wee mụ ego ọkụ ịhụ ji ọwụ ụmụ eze na-amaghị ya so obodo ọbụla nwere ndị ụka ha ịbịara ọrụ ka ama ọjị ibele ọha na-agba ekpe n'isi enyi ọcha mmemme rụ mkpa ndị kwere gara ije ụfọdụ bute ezigbo ihe ịbịa ndị na-agba akalikpo ụmụ na-achị village ndị na-agba ikpirikpe ama egwu nkwere ndị na-agba okoroshi wuo ụmụkọ nkwere ndị na-agba erode na-aka ya wuo ụmụ gara na ụmụ ọfọrọlụ agba erode ọrụ mgbe ihe ike na anaghị ụmụ na-akọ abịa ndị na-aga okerechi agụ anaghị agba ya agba ọwụ ọnịsa nkwere so ị ga-ahụ na ọtụtụ nkwere dum nwere ka ha na-eme mgbe ọbụla oge eruru ọ bụ ụtọ aha m n'olu ana m asọ ọha na eze gene ntị arụkwara unu mma Igbo nwere omenala Igbo amafọ ndewo